Ọsọndụ Okereke na-agba Ezukwu. Ọgwụ Ikeji agụrụ ọnwa eze ọtụsịwa onye gụrụ ya ka udo chịa maka mmadụ abụọ na-alụ ọgụ. Onye nke ọdọ obere wee atọwa onye ọgbụgbọ bụ ka eze ọtụsị mere wepụta abalị mbụ n'ime ọnwa 9 n'afọ 2024. N'ime ya onye nkwanụ ka ogbo nna ya du ya agasa awada ka udo dịrị n'arụ. Onye mere ụnyaahụ azalekwana ya n'ọnọdụ udo ebe ụlọ ụmụ arụ nọ wọfụrụ ya n'okpu asa ala awada. Anyị ọkwara anyị ndewe isi agba agwụ seta na wada ga-asa awada arụ anaghị eri Ikeji. Anyị ndị na-ebido ya na ndị emele ya ụnyaahụ. Ndewo. Ikeji ya na-eme ya siri werere agaghị sekwa na-eme nke mbụ. Arụsị na ogbu ememe ebughị ememekwa. Anyị meri ya n'udo na ọṅụ na ahụ isi ike ebe ọ bụla ụmụ arụ nọkwanụ wee ma lọta n'Ikeji ya. Eze Kalide bụ onye wepụtara kalenda iji aza awada izu ọma ebido. Nwa maazị ebere Chukwu Ọjị wepụtakwa kalenda ibido n'abalị iso n'ọnwa Septemba. Ya bịa nwezie ihe dịka nghọtahie nkwe ma nke ọ na-eso n'ihi iwu abụọ nọ na-aga kọt adọ ndọrọ ndọrọ. Ya mee dịkwa eze ọtụsị a bụkwa anyị na-ekwu eze ọtụsị nọ na ugwu Akụma wụ onye wone dịka all the members will na wada ebe ọha onye owo dị in charge mana arụdum na-abịa ebe ọha na mgbe Ikeji. So ya bịa tụlee ya sị na ọ dịghị mma kama ka yo na-ame dịkwa wepụta kalenda izu ọma abụ. So ya na wepụtadịkwa kalenda nke ya na first ka ọ hapụ ịwụ na 5th ka ọ hapụ ịwụ 9th. Onye mere ji gaza ya ụnyaahụ. Well, ihe a na-atụ anya na nkọwa anyị ugbu a bụ emegharịala ya kalenda ọwụkwaghị nke 5th ọwụkwaghị nke 9th. So ma enwelile anya na ụmụ arụ ma nabata ya ma anyị emeghị Ikeji anyị gafere nọkwa na-adọgbuta ihe ọ na-adọgbuta n'ihi ọ na-awaga court na court premises there. The other party ebido mewe arrest ndị neighbors sị na ha YPOB bụrụkwa drug bandits and really abịa mee ya police na-abịakwa abata bịa mee arrest ahụ. Ya mere ndị anyị ji na-ele anya na ebe anyị were different calendar wụ first malite na first na ihe dị aga ọhụ ama adịkwa n'ihi anyị were nke nwa maazị ebere Chukwu Ọjị. Anyị wekwara nke Godwin Kalide. Anyị were nke eze ọtụsị n'ihi ewezuga eze abụọ ọnwa n'ihe gbasara n'Ikeji. Eze ọtụsị wee onye ọdọ gwụkwa n'ebe arụ dum na-abịakọta ma o ruo na nlata nwa ekpe. Aha m bụ Maazị Stroke Chief Benjamin Anwaọkwara Tọti, eze ogo Agbaagwa, eze ọtụsị Amata, eze Obin Onisi, Arụchukwu Kingdom. Ihe mere ụnyaahụ bụ afọ kalenda anyị Ikeji anyị bụ na ụnyaahụ bụ afọ mgbape awada Arụchukwu. Awada Arụchukwu niile dị n'ugwu Akụma village Arụchukwu, and ugwu Akụma bụ the head of Aru's traditional head ndị Arụ. So mgbe o ruru mgbape awada ahụ, mụnwa bụ eze Obin na njikere duru nwa m a na-akpọ Okpo na ụmụ eze Obin niile nọ gburugburu duru ha gaa ugwu Akụma ga zaa awada Arụ.
nke a bụ ọrụ anyị na-arụ bidoghị taa, o bidoro long ago. Ndị nna nna anyị ha mere ya, nna anyị ha mee ya, mgbe ọ bịakwa n'ihu anyị na-emekwa ya. Ndewo. ihe pụrụ iche gbasara mmemme anyị mere. Ihe pụrụ iche na nke ụnyaahụ bụ anyị mere ya dịka esi emekwa ndị ọzọ, kama anyị mere ya n'ụtụtụ. Mgbe mbụ ọ na-abụje in the evening, eta anyị ji ụtụtụ mee ya maka other ceremonies na-aga abịa in the evening. Ihe mere anyị ji mee ya. Maazị, olee ihe anyị na-atụ anya bụ na Ikeji Arụ nke afọ? Anyị na-atụ anya na anyị ga-eme Ikeji anyị n'udo, ma ọ bụrụkwa na ndị anyị na ha so kwekwa. Ọ bụrụ na anyị na-eme Ikeji anyị, anaghị enwe mmekpa ahụ. Ọ dịghị polisi na-abata n'ime ya, soja anaghị abata na ya. Ọ bụ udo, ọṅụ na iri ji. Anyị richaa ya, ọ gafee. Anaghị eme ya gbalụ gbalụ, anaghị akụ ọkpọ na ya, anaghị alụ ọgụ na ya. Kama dịka o si dị ugbu a, enwere mmadụ abụọ a na-ekwu okwu eze. Onye olu atụkwasịla ya okpu n'isi, onye nke ọzọ ọ bụghị anyị kpiri ya okpu, o wee na-aga. Ndị nke ọzọ na-emegide anyị, ha na-akpọ polisi, akpọrọ anyị ndị Law Enforcement Agency dị iche iche, akpọrọ ha sị na anyị bụ ndị drug dealers. Sịkwa na ụmụ anyị sokwa bụrụ ndị IPOB. Ihe dị otu ahụ adịghị n'Arochukwu ebe a. Anyị bụ ndị na-eme omenala, anyị anaghị emegide mmadụ, anyị anaghị achụ mmadụ ọsọ, anyị anaghị emegide mmadụ n'ala anyị bụ Arochukwu. N'Ikeji a, anyị hụrụ kalenda abụọ anọgidekwa ofuge pụta nke ezipụtara na Ikeji ebidogo. Ndị anyị nwere ike ikwu maka nke a. Kalenda abụọ pụtara. Nke mbụ pụtara na bụ nke His Royal Majesty Eze Godwin Kanu Idei, nke pụtara mbụ. Nke abụọ pụta si from nwa Maazị Eberechukwu Enikanoji. Ụmụ ọtụsị arụ bụ ndị nwe omenala a, ndị na-ebido ya, nwerekwa ya. Bịa tụlee kalenda abụọ a. Anyị na-asị n'ime kalenda abụọ a, ebe a nọ na ndọrọndọrọ na-ese okwu, n'agbanyeghị na anyị nwe agaala kọt n'aha Kanu Idei, Godwin Kanu Idei winie. Anyị na-asị ọ dị mma, onye nke ọzọ Eberechukwu bụkwa nwa Arochukwu. Iji mee ka udo chia achị a, ka anyị kwanyere ha ugwu, anyị sị ka anyị suspend dete by the side the two calendars. Si eze ọtụsị Arochukwu n'ugwu akọ ya mere anyị kalenda ọhụrụ. Eze ọtụsị mere anyị kalenda. Ọ bụrụ first onye ahụ bụ ka Okpo na nna ya Eze Obi ga-aza Awada Arụ. Ọ ka o si dị. Ndị oziọma ị na-ezi ụmụ Arụ dịka eze ozi. Ezi m na-ezi ụmụ Arụ bụ ke na anyị chọrọ ka udo chia achị a. Anyị achọghị gịrịgịrị. Anyị achọghị onye ọbụla gbuo ibe ya, ma onye ọbụla gbuo ibe ya mma ma ọ gbaa egbe. Anyị chọrọ ka udo chia achị a, anyị emechaa Ikeji anyị. Ikeji anyị na-abụ n'udo na ọṅụ na ịgba egwu na ime ihe ọchị. Ọ bụ ka o si dị. Anyị achọghị ọgụ, anyị achọghị mgba. Anyị achọghị ọbụkwa na-eme Ikeji were polisi bịa ma ọkwa na amị sị na ụmụ anyị ndị na-ete egwu, ndị na-agba egwu bụ ndị IPOB makwa na ha bụ drug bandits. Anyị enweghị ihe dị otu a n'ala anyị. Ndị anyị ike kọwatara maka ndị na-ele ya maka Ikeji Arụ ya na otu o si were. Ikeji Arụ bụ ihe a na-aṅụrị aṅụrị, onye a na-eṅomi eṅomi. Ndị mmadụ na-esi ọtụtụ ebe dị iche iche na-abịa Ikeji Arụ. Arochukwu nwere ọtụtụ ụlọ ubi. Ụlọ ubi na-ekwu ihe a na-akpọ ụlọ ubi bụ farm houses. O nwere ndị Arochukwu bicha na Ọha Ụzara, Afikpo, Eda, Abakaliki, Mbaise, Aba, Port Harcourt, Calabar, Akwa Ibom, Uyo. Arrows be all over the place. Even n'ebe a na-akpọ Panya ofere ndapo Arụ bi ya. Anyị bi ọtụtụ ebe dị iche iche, ha na-alọta abịa Ikeji Arụ kwa Septemba ọbụla ha alọta. Anyị na-asị biko, ọ dịkwara onye na-eweta ọgụ, ọ dịkwara onye na-eweta okwu,
ka ndị ahụ ha onye bịa n'udo ọ lakwa n'udo ọ arịrịọ anyị na-arịọ